Ndewonu ndị ọma na-ekiri ihe nkiri anyị. Tata ana m anabata unu na vidio nkụzi nke SMCDA ọzọ. Tata aga m akụziri unu ka unu ga-esi jiri naira wee gote Wikicat site na Binance. Aga m akụziri unu ka unu ga-esi webata Binance n'ime ekwentị gị, nakwa ka ị ga-esi mee ya ka ọ rụọ ọrụ otu kwesịrị, nakwa ka ị ga-esi tinye ego na n'ụdị USDT ma ọ bụ cryptocurrency ọ dị mara. Vidio a ga-adị anya mana ihe ị ga-amụta na ya dị ukwuu, ya bụ ị ga-achịkọrịta onwe gị ọnụ wee gee ntị ọfụma. Ka ị gazie n'ihu, ị ga-apịa aka na App Store maka ndị ekwentị ha bụ iPhone. Ma ọ bụ na ekwentị gị bụ Android, ị ga-apịa aka na Play Store. Banye n'ime App Store ugbu a, chọọ Binance n'ime ya, pịa aka ka ọ download ya. Gbaa mbọ hụ na Binance gị na-download bụ nke ezigbo ya. Gbaa mbọ hụ na ọ bụ nke ezigbo ya. Imesi pịa aka na Open ka o mepee, chere ya ka ọ hazie ihe otu o si kwesịrị. O mechaa, ọ ga na-egosi gị ọnụ ahịa BNB nakwa BTC etu a, nakwa coin ndị ọzọ. Anyị ga-eji P2P gote USDT ka anyị nwee ike gote BNB nke anyị ga-eji wee gote WKS n'ime Trust Wallet. Tupu eme nke anyị ga-abanye na wallet nke dị na mgbada aka nri gị, pịa aka na Funding. Bata n'ime Funding, ị ga-afụ ego ole anyị nwere n'ime Funding. Ị ga-apịa aka n'ebe dị P2P ka anyị ga-gote USDT. Ị ga-edebanye nke ego ole ị chọrọ igote n'ime ebe dị amount. Puku ise ka anyị chọrọ igote ebe a, pịa aka na Confirm, pịa aka na Bank Transfer, pịa aka na Confirm ọzọ. Chọzie onye nke dị mma dịka Paysys, ị ga-esi n'aka ya ego, pịa aka na Buy. Pinye nke ego ole ị chọrọ igote dịka puku ise ka anyị chi gote na vidio, mana adịghị m njikere igo ya ugbu a. Mana imesi ga-apịa aka na Buy USDT, tinyere onye ahụ ego, soro ozi usoro ndị ọzọ ebuputere gị. Imesi onye ahụ ga-etinye ka eziteziri gị USDT oligoro. Imesịa egote ego USDT ugbu a, ga-echiazi azụ n'ime wallet gị, ya bụ n'ime Funding, ga-afụ nke ego oligote. Anyị ga-esite n'ime Funding tinye ya na spot, ya bụ ị ga-esi na Funding pịa aka ebe dị Transfer. Ị ga-achọ ebe dị BTC ka ọ bụrụ USDT, pịa aka na USDT. Tinye nke ego ole USDT ọ na-eche itinye na spot gị dịka 10, pịa aka na Confirm. Imesịa ị ga-ejezi na spot, pịa aka na Market na mgbada, pinye BNB n'ime ebe ahụ. BNB ga-ahọrọ nke bụ BNB/USDT, pịa aka ebe dị Buy na mgbada. N'ọnụ ahịa ọnụ ugbu a ka anyị chọrọ igote ya. Ị ga-edebanye n'ime ya bụ 10 maọbụ ego ụlọ nke ọbụla echi igote, pịa aka na Buy BNB. Ọ ga-edere gị ọda creator, ya bụ na igote ego BNB. Chezie na wallet gị ka ịhụ BNB gotere. BNB anyị gotere na-egosiji etu anyị ga-esite n'ime Binance wee tinye ya na Trust Wallet ka anyị nwee ike gote WKS. Ya bụ anyị ga-agazi ka mepee Trust Wallet ugbu a ka anyị nwee ike dete adreesị Binance Smart Chain nke dị na Trust Wallet. M ga-ejizi na Trust Wallet ugbu a, pịa aka na Binance Smart Chain, pịa aka na Receive, pịa aka na Copy. O dete ego adreesị a echezi azụ na Binance, pịa aka na Withdraw, pịa aka na Send. Pinye adreesị a nke ị detere n'ime ebe a, jee na nke netwọk, gbaa mbọ hụ na ọ dị na BEP20, pịa aka na Confirm. Pinyezie nke ego ole ị chọrọ itinye na Trust Wallet gị, pịa aka na Withdraw, pịa aka na Confirm. Ọ ga-agwara gị ama mana ị ga-egosipụta onwe gị, pịa aka na Verify. Ị na-anya ebe a, ị ga-ahọrọ ihe niile ọ ga-ebuputere gị ebe a, pịa aka na Next. A ga-ajụ gị ajụjụ a maka
igbochi ndị ga-enwe ike ịbịa wolu ego n'ime wallet gị na-agwaghị gị. Imesịa ịzasị ajụjụ a, pịa aka na next, pịa aka na confirm, pịa aka na withdraw ọzọ, pịkwa aka na confirm. A ga-ezitere gị OTG n'ekwentị gị n'ụdị phone nọmba nakwa email. Inwetasie OTG ị ga-edebanye n'ime ebe a niile. Edebanyesie pịa aka na submit tia, ọ ga-ebutere gị ihe dị otu a gosi gị na BNB tinye na Trust Wallet gị agana. Mana tupu ị mara na ọ gago n'eziokwu, ị ga-echi azụ na Trust Wallet gị gaa nlelee ma ọ gaa na n'eziokwu. Ya bụ anyị ga-echi azụ na Trust Wallet ya ugbu gaa lelee ya. Ebe anyị na Trust Wallet gị pịa aka na BNB nene ya. BNB anyị gote negosisi ugbu a. Anyị ga-ejizi BNB a wee gote Wikicat n'ime Trust Wallet. Ma tupu anyị eme nka, anyị ga-echi agodo azụ banye n'ime wallet a. Gbaa mbọ hụ na Wikicat na-egosi na wallet etu a. Ịchọ ime ka ọ na-egosi etu a, ị ga-ene anya na mgbadebe dị atụkụ, pịa ya aka, debanye WKC n'ime ya. Ị ga-ahụ ebe ewepụtara gị ihe dịka switch, pịa aka na switch ha, ọ ga na-egosi etu a. Pịa aka na browser, pịa aka na Pucoin, chekom ihe o kwesịrị ime. Ị ga-apịa aka na connect, họrọ nke nwere MetaMask/Trust Wallet, chọzie WKC n'ime ya, họrọ nke nwere busu ọcha. Gbaa mbọ pịa aka na info, gbaa mbọ hụ na ọkwa ezigbo WKC ka ị na-egote na ọ bụrụ aka ewu. Mesị pịa aka na trade ka chọrọ BNB ka ọ bụrụ WKC. Ị ga-etibanye BNB ole iche tụgharị ka ọ bụrụ WKC. Na vidio anyị ga-eji 0.01 wee mee ya. Jee na slippage WKC bụ 2, mana vidio anyị ga-eji 5 wee mee ya, that's 5. Pịa aka na swap, mesị pịa aka na swap, ọ ga-ebute gị contract call. Ị ga-apịa aka na confirm, debanye ihe kwesịrị ime, ihe kwesịrị ime. Emesịa ọ ga-ebutere gị Wikicat n'igote, ọ ga na-egosi etu a n'ime wallet gị. Ị ga-echi azụ n'ime Trust Wallet ugbu a. Ga-ama ma Wikicat gote ọ na-egosikọ n'eziokwu. Ịdọ ya aka, ọ ga na-egosi etu a. Wikicat, anyị egotego Wikicat n'ime Trust Wallet, ọ ga na-egosi etu a. Etu ọkwa ka ị ga-esi jiri BNB egote DTG. Mana tupu ime nka, ị ga-ebu ụzọ nabatakwa DTG n'ime Trust Wallet gị etu isi mee na WKC. Ihe na mgbada, pịa aka na Alt token na mgbada ka wee nabata DTG n'ime Trust Wallet. Pịa aka na Alt token, debanye DTG n'ime ya, pịa aka na switch ya, chie azụ, pịa aka na browser ugbu a ka anyị chie azụ na Pucoin. Anyị ga-eme ya etu anyị si eme na WKC. Debanye DTG n'ime, họrọ nke bụ DTG DeFi Tiger. Gbaa mbọ hụ na ezigbo DeFi Tiger site n'ịpịa aka na info, na-ene ya ọfụma. Pịa aka na trade, ga-edebanye amountụ na idebanyekwa na WKC. Na vidio amara m amountụ na iche igote, mana na vidio 0.01 ka ị ga-eji. Na slippage ị ga-edebanye 10 maka slippage DTG na DeFi Tiger na WKC abụrụ otu. Pịa aka na swap, na contract call, pịa aka na confirm, mee ihe ị kwesịrị ime. Mesịa ọ ga-egosisi gị DTG onye igote, ọ ga na-egosi etu a. Chiazi azụ na wallet gị ka nene ya. DTG anyị gote na-egosisi ugbu a. Etu akwa ka ị ga-esi jiri BNB egote Wikicat na DeFi Tiger n'ime Trust Wallet gị. Ọkwa na inwe BUSD ma ọ bụ BEP20 coin ọbụla ị nwere, ị ga-eji nwekwa iwe gote Wikicat na DTG, mana ị ga-enwe Binance Smart Chain n'ime wallet gị.
daalụ maka ịnọnyere m na nkụzi vidio a. Ana m elekwa anya ịhụ unu na vidio ọzọ. Ọ bụrụ na unu nwere ajụjụ ọ ihe nchọ ka anyị mere unu ga-eme ka anyị mata. Ndewo unu, ka ọ dịba n'ụbọchị ọzọ.